ma na abịakwa n'ụdị ka Amokwe ha. Amokwe is a big community. Bụ ndị so decide ihe ma na-eme. And Chineke mere ebele ọ bụ na mụ na ụlọ dị n'ọyị. Biko nụ iri ji ihe ndị Igbo na-eme ka e were wefute na tradishọn anyị abụghị ihe achọbụl na ọ bụ ihe na-aga n'ifu. Mana o nwere ihe nka akọrọ anyị akụmakara anyị maka akụkọ dibịa. O nwere ihe dibịa mere otu nwata a na-achọ nke enye. O nwere ụbọchị na nwata na-achọ nke enye si na ya chọrọ ka ya kọtakwa nka ka ya ruo ibe oge ọ mara do ibe enye. Ihe dibịa siri ma asị anya tụrụ ebe dibịa na ihe dibịa ka eme bụ na ihe dibịa kwukwe elu ya bụ ka ama adọ ya nwata bịa site aka na ọba dibịa nwofute idide dowe si ya nwata n'ime idide ndị ekwe ya bụ ka ibe ụjọ ka ama atọ. Nwata ihe dibịa tiri at some point dibịa bịa gbuo ogugu na abụọ n'eke ekpe gbuo na n'eka nri. Eke ekpe bụ dibịa wetara idide dobe si na ọ bụkwa na idide na-eje nnekwete n'eke ekpe ma na ọ na-adịrị ọyị. Ma ọ bụkwa na idide eje n'eka nri mana ọ ga-adịrị gị ọyị. Nwatakịrị tụpụrụ dibịa wefute idide nwedobe na anụ gbuo ogbugbu na abụọ. Idide jetube idide jetu ndekwe jetu ndị eke ekpe bụ ma na ihe nwata na-eme adịghị adịrị ọyị. O jebere n'aka nri mana ọ ga-adịrị ọyị. Idide jetube rute n'etiti e nwere ogbugbu n'aka ekpe nwee ogbugbu n'aka nri. Mara ihe idide mere idide jebe n'aka ekpe. Ya bụ na ọ bụkwa na idide ọma eme ndị hụrụ n'aka ekpe na ogbugbo ma nnụ nwata ọ dịghị adịrị ọyị. Unu ma anụ mkpụrụ sinetọ na-represent unu. Ọmụ ihe ọmụ na-eme idide jebe n'aka ekpe. Obi ndị pepa ọ na-eje ka o were n'aka ekpe ọmụka na onwe na-egote ma na-eke arụ eme. Nwata ọmụ si manye ihe elu jebere ya bụ idide dị ya n'aka ekpe. Dibịa manye ihe elu chia ọgọnụ bụ ihe na na-emebikwa ọgwụ ọcha anyị anaghị adụ ndụ. Laịfụ nke enyi emebie n'ifu onye n'anya. Chanụ ya aka enye na-eka nri maka na ọ ka adịghị ọyị. Ihe ndị kwuola ebe na mgbe ọrụ anyị ketara ọhụ gara o nwere ka ọ gara n'ebe anyị dụ ya bụ idide gị ya n'aka nri. Maka ọ bụrụ na ya ga-aga n'aka nri aga gba anọ ka na-aza sinetọ. So ana m ekele ndị Amokwe. Unu maara ka ọ ma ndụ mgbe ọmụ mana anyị maara ka ọ ma ndụ na anyị emechiwo anyị niile nọ n'ọyị ma na anyị ka na-aga n'ifu. O nwere ihe chọrọ ọyị nwoke tupu emeri agụ. Amokwe nwere capacity over capacity mana o nwere nneke obodo ka ama abụ enwe nnekwe capacity ọbụla ha na-adị enweta ihe niile. As the senator representing Enugu West, I assure you today, Abanyom Senate here now 1 month to 1 year, 2 months. He had attract to Enugu West 71 projects. Out of the 71 projects, actually Mundamo will let down because we will work together. I have found partners.
I found people progressive people in Amokwe, and I am willing and ready to partner with Amokwe to make sure they move forward. I did so we can make it. One of take for granted. I got on a zone. But then and I can assure you, I will be a partner in progress with Amokwe. I will be a partner with you for us to move forward.